Baby. Nne. Baby. Ele onye na-eride eshi a? Biko, achọrọ m ka i nye m onwe gị. I want you to give me attention. Ka anyị kwuo ka anyị kwuo onwe ya m chọrọ ka So, nye gị mma. Naghị esi gị. Nye gị onwe m were onwe m nye gị. Eriri ọfrị. Eyiri gị efere na-eji enye onyinye na chọọchị. Were onwe m nye gị. Ee, nwoke ọjọọ, ịkpasama m plan gị. Eh? Igide m rie m bọnkịrị. Ọkwa ya? Gị rie m bọnkịrị rijuse m oyi. Ga arụwa m ime. M bụ shara gị ụmụaka. Ga-elipụ. Gawa ala bekee. Ọgụda work. Ọgụda work. Nye gị onwe m abụọ. Onye ụka kpọta m abụọ m sham sham ka m ga ha dọla. Iri gị dọla. Ele ihe na-abọ m sham sham. Mụ onwe m nye gị. Mgbe aga m ewere onwe m nye. Aga m ewere onwe m nye. Aga m ewere onwe m tinye n'aka ya ije ụwa. Iji ụwa sụkwa m ọdụ. Wara na-agba. See, Dominica, ihe niile ndị ị na-eche gbasara m, it's not so. All those things you are thinking about me is never what I think of you. Ọ bụrụ ihe mere m ji wee bịa lụọ gị. I want you to re re reset your mindset. Chegharịa, just kwụsị ịdị na-eche ebe ị na-eche aka. Ọ gaghị enyere anyị aka. N'anya m agwa gị, nne. Kedu mgbe anyị ga-ebido na-ebido ka di na nwunye? Lele, kamgbe m gbara lụọ gị, kamgbe anyị gbara lụọ di na nwunye, ọnwa anyị na-ebi ka nkịta na ewu. Okwute ihe anyị na-agwa onwe anyị kam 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 kam. Werubeghị mgbe anyị ga-echi wetuo onwe anyị ala, birikọta dịka di na nwunye, rikọọ nri n'ofu efere, sakọ ahụ, mịkọọ ọnụ, mekọọ, mụkọọ, mụtụkwana ụmụ, zụ ụmụ nke anyị. Anwụọla m. Mie ọnụ, anụrụ m ya. Dọpụ mmiri ọnụ, ha na-ejisekwago oyi chụụ ka wee sam. Ama m ikwuru. Dominica, ọ bụ m kwuru ya. Hụrụ m igwe gị. Bed onye ọzọ ka ị ga-anọ n'elu ya amị m ọnụ. Hụrụ m ekwe m akakwara gị azarala ha bed ka ihe gị n'ime tata. Ịtụ ezi gị ga-akwa ihe ọnụ. Chọrọ m agwa gị, asị zala bed nke gị, ehe, nwekwara ụlọ nke gị, kedu ebe gị sa mie ọnụ mijisi onwe anyị onye anyị mewe ya. Ewe! Ihe kpọta m n'isi isi ụtụtụ. Dominica, ka wepụgodo mkpakọ. Ọkwa ịma ihe abụ na gị na-abụ na-aza a na-aza nwanne m bụkwa ego, nwanne m rụkwa ụlọ, nwanne m mekwa ya. All those things cannot help us. Nwere ebe odo anyị aga. Ka anyị wepụga mkpakọ, wepụ ihe gbasara ego ọgọ, ma were ndụ anyị apụ. There is no time on your side, neither do I have much time. Ya wagala m anwụ. Ee, plan gị lekwentị na-eshi ewu isi plan gị gị gbuo m gụ mịa azụ ọkpọ ọgịda wọkụ gụ mịpụ azụ ọkpọ. Ama m plan gị abụla gị agbasi gị ike gị riwe mbọ nkiri richa gaa arụwa m ime m jisiri gị ụlọ ga-elipụ laa nzụọkwa n'ụmụ ji n'aka ọnụ nzụ ụmụ zụ ụmụ zụcha ehe ha bịa lụgharịa bịaba gwa m so ọkwa nwoke nwe nwa ọwụ nwoke nwe nwa enyi ya lakpuru ahụkọghị tọgụ bọrịbọrị. Lekwa nga asọ ọkọkọ ewu ma hụbe nke ọ na-aka ya aka ya na ahụ aja. Lekwa ahụ aja nka. Thank you. Why are you being so difficult? Lele ihe na-eme gị, lele. Eh? Lele ihe na-eme gị mgbe ọbụla gị na-agbakasị ahụ na-afụgo afọ afụgo ka ose. Enwere ihe mere emete gị, enwere ụtọ ụlọ esiri soro gị esote gị. Iwe soro esofu ụzọ. Can't you for once be remorse, be romantic at least, mekwuna dịka nwaanyị? Awụsa gị mmiri ebe a gị ime ebe a chọọ ka ị na-amịarị na-amịarị ka agwọ. Elele ihe ọwụ. Biko, summarize your point. Reverse ara m your point. My point is that we are to start living like husband and wife. Mụ na gị abụọ kwesịrị anyị dị na-ebi dịka di na nwunye. Ụgwọ m na-adara na-adakpute gị, gị na-adapụ adapụ. Ekwesịrị m ịyọ gị ayọ. Ihe inwe nwe ihe m, o kwesịrị otu mkpa ga-akasị imeghere m ụzọ ma banye. Gwa onye nsokwana gị saa sụ. Ogwu iyi ọgba nkume, igwu ị ga-egwu njaba gwuo ọgba nkume ịgide egwuli m. Enwere m right, nwee ikikere isi hụrụ iyi m. Iyi ataala, agbachiele Babylon were gburu igude lige n'ime River Jordan. Ahịa m si m agwa gị, lee anya m, asa nwedị ihe ọzọ ị nwere ya na-agwa m. Go lakpuru ebele m nọ, agacha m ọrụ echi. Ị gaghị ha n'ọrụ, so ị gịda aghọta, ị gịda appreciate le time. Ile anya, time is not my concern. Ya wụ nnụ ya wụ oge agaala. Gịnị na-esere unu? Good night. Gịnị na-ada ụka? Gịnị na-esere unu? Ego ọgọ nyere m ya na-ada ụka. Ebe onye ọsọ ruru taa, ị ma na onye ije gị iru ya? Ee.